Hey, ndị be anyị bịakwanụ nụrụ ife bilion na-apụ na Ngor-Okpala na ndị Zion ministri ekwe bịakwanụ ka unu nụrụ ego one ndị US kpọrọ ebe anụnwa kpatara evangelist Ebuka Obi ji wee gwafa n'ofe akpatalụ o ji wee dee etu akịta anụnwa dịka ogwu azụ n'ofe akpatalụ na ọkpụ ha afọ ọnụ ya akpọ dozikwa ka nwere ndị a na-ekpere anụnwa iche okwu onye bụ igu ka ewi na-esozikwanụ na nke ikpeazụ ahụ na ya abịakwa ka unu gelu na ndị US nọkwa ebe a wee na-agwa ndị ilova nafe ejikwa ọgwụ na akpa nafe ejikwa ọgwụ ọbara mgbali elu na nke mgbatu na ego anụnwafa ya akpọ ya emekwa ụfọdụ ebujefe ụlọ ọgwụ wee na-agwakwa ndị ilofa n'ọkwọ maka fa ka evangelist Ebuka Obi ji wee lụọ ụlọ ọgwụ ebe a na-edebe ndị nwere sọkọsọkọ ebe a na-edebe ndị ala ndị mmadụ nọzi na kọmentị wee na-ajụfa na abịara ịkọ ọnụ na-echekwa na ofe asị na mpụrụ ya ka emechiri na-enenekwa ụfọdụ n'ime fa na akaụntụ fa na ịyawa afọ ego na ya na ụfọdụ n'ime fa wetara ego anụnwa na fa alụtabekwa ụlọ ọkụkọ be nna fa na fa enwee dịrị ụlọ ebe nke fa na-alahụ na be nna fa mana fa apụtara ebe a na-ama aka ndị ya ewetakarị ego ife fụkwa na kọmentị ka nna agụrụ unu na ụfọdụ otu na fa nwere ọnụ ọjọọ unu nekwa n'anya unu ya afụchi nyere udo mana ọnụkwa na Ngor-Okpala nọọsị na mama ya bụ onye Zion ya nwe onye Zion na tata kwesịkwa na ebube gide ihe kama na ọ hapụrụ ya wee bịa na Zion nọọsị na ebe ndị Zion na ebe a nọọ ya abịariri nke bụ na ndị ọyị ya na-ajụ ya ebee ka ị hapụziri emume anyị emere maka ịgba ahụ osefa mba nọ na Zion ka ọ ya nọ wee mee ya unu ya abịa ka unu gere nụkwanụ ka evangelist Ebuka Obi si wee kpere ya ekpere na ọgbanje na-agbakwanụ na Ngor-Okpala ana m ajụ kedu ebe dibịa anya nzu anyị nọ ọ gbara ọsọ n'ọrụ onye gbakwa ọsọ emechigokwa na ekpere ebee ka dibịa nọ na ọ pụtazikwa na aha mmiri nya marụkwa n'ọnya na ezinụlọ ya aṅụju ya afọ evangelist Ebuka Obi na-ekwukwa na ọ bụrụ na ị wetabeghị ego n'ụzọ ka ya kwuo ya ka ị bịa weta ego nke ndị mmadụ nọzi na kọmentị na-ajụfa one ego enyelufe ejubeghịfa afọ n'afa ya adakpuzi na akpa ndị mmadụ ya kpezie ekpere ndị ewetaghị dịsie ka fa weta n'esie ndị enwekwanụ ka Chineke meghe ụzọ fa n'esie ka fa weta na ego atụkọtagoro fa na oshigokwanụ nne ife fụkwa na kọmentị ka nna agụrụ unu. Zion US, God bless you. I give the microphone. You are wonderful people. Among all those that came from abroad, you are the largest. Even though this month is not the best for most of you, right? Because children are going to school. Next year, we are putting it in August. August is good, right? Yes. Next year, 100 days will be in August. Then there will be shelter here. God bless all of you. You may not know how I love all of you. I am like this because of you. Love you more. This is Zion USA. I love you all. I give the microphone. Zion! We fly. Zion! We fly. Zion USA! We are unstoppable. Oh, lo, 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 lo. Oh, no, no. Zion USA, for those that are watching us online, that were not able to be here today. Zion USA, hi! Hi! Daddy, on behalf of Zion United States of America, we are here once again. This is an annual event. I hope everybody here, those that have hypertension, I hope you have your medication. I hope you have your meds. That have a migraine headache, I hope you have your medication for migraine. Because all God that been. And for our haters, I want to let our haters know that we are now having a psychiatric hospital. So they should be careful so they will not be our patients. So I will not gonna take time. On behalf of the United States of America, we used to be 3 admins. We went from 3 to 15. But today we have up to 50 admins. And we are expecting another 50 to join us. We thank our special director, and with due respect to the twin brother who has been working so closely with him, Brother Chuwike. We thank you. And I use the opportunity. And also we want to take in a special way our formal Ebuka Obi. Our special thank and honor goes to Ezine Veronica Obi. God bless her. Yes.
And also the father. Yes, Lord. And also want to thank also all his siblings who are also in support of him, always stand by with him. And in above all the Oboro. Because now young man are dealing up and they are making him proud. We thank everyone. We continue to thank. We're not going to leave here today. But everybody who has been a contribution to this great movement, may God bless you. Amen. So, not wasting more time, I'm going to allow my brother, Kotiwa Koiben Sube. And I'm going fast. Zion, Zion, We fly. Zion, USA, Unstoppable. Zion, USA. We are unstoppable. Move to no back, or better, beacon. Move to no back. Ambulance on a Queba. I talk on the onion you're shaking out now. Maybe put him hand also. Okay. Helicopter, I'm kucha. I can see a flyer out. Zion! We fly. Zion! We fly. Last year, we came here with 3-point-something billion. Mana, this year, no mego kwano. Omego kwano. Omego kwano. Omego kwano. This year, Osubirila. We are hitting the ground running with 4.5 billion. Zion USA, last year you came with 3 billion plus. This year you are supporting with 4.5 billion. I pray for all of you. You have been a great supporter for this movement. Because this movement cannot get to where it is today without money too. Spirituality is there, but money is also important. Psychiatric hospital we build in Anambra free of charge is 1-point-something billion. God bless all of you. Anybody that contributed to this seed, you will never lack. And those who have not contributed, you still have the time. And may the Lord bless you in Jesus' name. Amen. No doubt that US is our minus Nigeria branch. US is the largest. They want to shock me, but I am in Zion ground. Makanacha mere fibroid, turn into heaven. Just to God of Zion. Man of God, that will birthday me. And I told myself, I am my team. I guys already up my tata. Na Zion ground. So Romechi 100 days. It's a 100 days. I may not be looking like you. But it's a quarter way me. I'm not you, Maka. I will not as a man. I will go see. God bless you, sister. I just want you to speak a word over our life. May the Lord bless you. Amen. You're a blessing to this generation. Amen. And may the Lord who we serve here keep blessing you. Amen. It's not easy. Today is your birthday. Everybody is expecting you home, but you are here because of the Lord. You know, she's a full member. Her mother a full member. May the Lord bless you. You're a blessing. You don't know how you have been a blessing to this generation. You may not even know. But I speak to you. Those who think you are going back. You know, this last song will break everywhere.
And then more is coming. And nobody will fight grace. If you try to fight grace, grace will disgrace you. Don't fight grace, oh. Don't fight grace, oh. Don't fight grace, oh. Grace will disgrace. May the Lord bless you. More grace, you and your team. You are blessed. It's not everybody we can invite in Zion Ministry. For we to be inviting you to come, that means there is something special about you. May the Lord preserve you. You and your team, happy birthday. God bless you. I love you. Thank you so much. God bless you. God bless you. End of disappointment. Amen. End of rising and falling. Amen. End of monkey they walk, babu they shop. Amen. Today, end shame and grace in your life. I cannot see them waving their hands to Jesus. Today, mark the